Igbo ndị nwe mmadụ Igbo chiri nze chi ọzọ anyị azọchila n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia. Taa bụ Tọzdee abalị 12 n'ọnwa Septemba afọ 2024 ma bụrụ ahịa Orie. Ka anyị gaa n'iru ugbu a n'akụkọ ndị anyị jiri bịa. Otu jikọtara ndị lara ezumike nka n'ọrụ n'ala anyị Naịjirịa ngalaba nke steeti Abia ayọla gọọmenti steeti Abia Alex Oti arịrịọ ka ọ gaa n'iru lebara anya na nkwekọrịta nke ịkwụ ụgwọ ndị eji ha bụkwanụ nke ruru ha nakwa ụgwọ ezumike nka ndị eji ha. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Ụmụahịa n'ụbọchị Wenezdee, onye nhazi nke otu ahụ bụ Barrister Oke Kano bụ onye mere ka doo anya n'otu a abụghị otu ndọrọndọrọ ọchịchị maọbụ nke dọnyere ndọrọndọrọ ọchịchị ọbụla ukwu. Ọ kwụsịkwara ike na ha ebughị n'obi ịlụso gọọmenti steeti ọgụ, kama na ha na-achọ ka o dokwuo anya gbasara ụgwọ ndị ahụ eji ha bụkwanụ ndị kwesịrị ịkwụ ha nakwa ụgwọ a na-akwụ ndị larala ezumike nka n'ọrụ. Otu a mere ka amata n'otu NUP emeela ka e nwee ohere ozi na-enweghị ike ịchọsi ọgbụgbọ mkpa nyere nsogbu nke na-akpa ha. Ha chetakwara gọvanọ nkwa o kwere ha na ya ga-akwụ ụgwọ ndị alara ezumike nka n'ọrụ n'ọnwa Disemba abalị 31 nke afọ 2023. Otu ọ dị, ndị ọrụ alara ezumike nka n'ọrụ rụtụrụ aka na mbinye aka na nkwekọrịta nke dịrị n'etiti gọọmenti steeti Abia na otu ahụ bụ otu jikọtara ndị lara ezumike nka n'ọrụ na ọkara ụgwọ ọnwa ha bụ nke a ga-akwụ, ebe ọkara nke ọzọ bụ nke ndị alara ezumike nka n'ọrụ ga-echefu kpamkpam. N'ịga n'iru n'akụkọ, ụlọọgwụ Federal Medical Center FMC Ụmụahịa steeti Abia akwapụtala akwa arịrị gbasara mmụba pasentị 400 ebugoro ego ụgwọ ọkụ nke ha na-akwụ kwa ọnwa site n'aka ụlọọrụ na-ekesa ọkụ latrik nke bụ EEDC n'ọnwa Eprel afọ 2024. Dịka ụlọọrụ ahụ siri mee ka amata site n'aka onye medical director nke ụlọọgwụ a, ọkammụta Azubike Onyebuchi, bụ onye kwuru na agbagoro ụgwọ ọkụ ha na-amụta kwa ọnwa n'otu ntabi anya site na nde naira 10 ruo na nde naira 42 kwa ọnwa. Onyebuchi onye kwuru na ọ bụrụ na mweli pasentị 400 n'ụgwọ ọkụ bụ nke a ga-agbakwunye na nde naira 22 ha na-emefu n'ịgbata mmanụ dizel nke na-enye ọkụ, ime ka igwe ọkụ bụrụ nke na-enye ọkụ kwamgbe nakwa idozi igwe nke na-enye ọkụ, ego a ga na-emefuzi n'ebe mekọtara ikikere ọkụ nke eji arụ ọrụ n'ụlọ ọgwụ a ga-abụzi nde naira 70 kwa ọnwa. Ọ kọwara ikikere ọkụ dịka ihe dị oke mkpa maka ijiri rụọ ọrụ n'ụlọ ọgwụ a bụ nke na-enye ọrụ nlekọta ahụike dị iche iche nke gụnyere ịwa ahụ, nlekọta ụmụ nwaanyị dị ime nakwa ndị mụrụ nwa, ebe ime nyocha ahụ nakwa ilekọta ndị ọrịa ha siri ike nakwa ọtụtụ ihe ndị ọzọ bụ nke a na-eme n'ụlọ ọgwụ a. Ọ nọ na-eche ihe kpatara ụgwọ ọkụ latrik jiri gbago na mberede na ihe fọrọ ọnụ nke nta ka ọ bụrụ pasentị 400 na-enweghị nkọwa ọbụla nke sitere n'aka ndị ụlọ ọrụ ahụ merenụ ejiri mee ihe dị otu ahụ, ebe ọ kọwara na nke a nwere mmekọta dị ukwuu n'ebe ụlọ ọgwụ a nọ. Gọọmenti steeti Abia ka ọ dị ugbu a ekwuola na ahịa ọkụ latrik na steeti Abia na-aga n'ihu dịka steeti ahụ na-adịla na njikere maka iji ikikere ọkụ latrik ọhụrụ nke dị na steeti Abia were nye mmadụ niile ohere nke nweta ọkụ latrik. Kọmishọna na-ahụ maka ọkụ nakwa ọrụ ọhaneze Ikechukwu Monde bụ onye kwuru nke a n'ọgbakọ nkụzi ihe nke ndị ọnụ na-eruru okwu n'okwu gbasara ikikere ọkụ latrik nakwa nhazi usoro nkesa ọkụ nke steeti Abia bụ nke hirodo n'Ụmụahịa, isi obodo steeti Abia, n'ụbọchị Sọnde. Ọ kọwara na njikọ aka ọnụ nke gụnyere ndị ụlọọrụ dị iche iche dị na steeti Abia bụ iji mee ka ikikere ọkụ na steeti a ruo n'ogo a chọrọ na mba ụwa. Monde gwara ndị sonyere na nkụzi ha ka ha gaa n'iru were nke akpọrọ ihe ma nwee ezi nghọta na atụmatụ a bụ nke ga-enye aka mee ka gọọmenti Abia tinye ụkpụrụ a n'ụzọ nke kwesịrị ekwesị.
dịka anyị ka na-agakwa n'iru n'akụkọ ọchịchị etiti amalitela ntinye n'ọrụ nke ụkpụrụ akparamagwa ọma ndị obodo iji kwalite ntụletachi nke mmụọ ndị mmadụ n'ihe mekọtara ụkpụrụ ọma na omenala gburugburu ala anyị. Onye minista na-ahụ maka ozi na nnukwu nhazi ya bụ Mohammed Idris kwupụtara nke a n'isi obodo Abuja mgbe ọ na-agbape ọgbakọ ụlọ ọrụ na-ahụ maka nhazi agwa nakwa nkwenkwe n'obodo bụ ụlọọrụ NOA na mkpirisi asụ bekee. O kwuru na ụkpụrụ akparamagwa ọma bụ otu n'ime ihe dị mkpa bụkwa n'ụzọ ụkwụ nke ụlọọrụ ministri ya tụpụtara site n'aka ngalaba ụlọọrụ NOA nke a haziri iji kụnye ụkpụrụ dị mma bụkwa nke kwesịrị ekwesị nke agwa ọma nakwa ile ọnọdụ anya n'ụzọ dị mma ma na-echetara ndị mmadụ na ọ bụ ihe dị oke mkpa na ha ga-akpa ezi agwa. Onye minista ahụ kọwara na ụkpụrụ ndị a bara uru nke ejiri mee nlezianya tụpụta ma chepụta iji hụ na ụmụafọ obodo bụ ndị ga na-akpa agwa zuru oke ma ghọtakwa nke ọma ihe ndị bụ ugwu ruru ha n'okpuru iwu nke ala anyị. Dịka anyị ka na-aga n'iru na-adịghị ka okwu ya na mbụ ụlọọrụ nchekwa DSS enweghị mgbe a kpọrọ onye isi otu NLC Joe Ajaero ka ọ bịa tupu ha anwụchie ya n'ọdụ ụgbọelu n'izuụka gara aga. Otu NLC kwuru na ụlọọrụ ahụ tụrụ aro maka ịbịa aza ha oku nke nkwanye ùgwù. Otu Labour gara n'iru kwupụta na mkparịta ụka Ajaero na onye isi ndị ọrụ DSS nwere bụ nke gbasara nleta nkwanye ùgwù. Na nkwupụta nke onye isi ngalaba mgbasa ozi na ọdịmma ọhaneze Comrade Benson Ukpai bụ onye kwuru na ụlọọrụ DSS chọrọ ụbọchị nke ha ga-abụ mana ha gwara ha na Ajaero agaghị anọ ya rukwa Fraịde abalị 13 nke ọnwa Septemba. Dịka otu NLC siri kwuo ya mgbe onye isi ụlọọrụ DSS na Comrade Joe Ajaero kwuru okwu ikpeazụ bụ n'abalị Satọde mgbe Ajaero gwara ya na ya ga-eme njem n'ụbọchị ya bụ Sọnde ma gbakwunye n'oge ime njem ahụ nke nkwanye ùgwù ahụ ga-abụ n'abalị 13 nke ọnwa Septemba maka ịza ha oku tupu njinji ahụ were jie. N'ịga n'iru ụlọọrụ na-ahụ maka nchịkwa mfesa nje ọrịa bụ ụlọọrụ NCDC kwuru n'ọrịa nke na-efe efe ebelatatụla n'ala anyị Naịjirịa dịka emere ka amata na-enwela mbelatatụ dị ukwuu n'ọrịa ọhọkụ nke na-acha n'anya odo odo nke diphtheria nakwa ọgbụgbọ na ọnyụnyụ. Otu ọ dị, onye isi ọrụ NCDC bụ Jide Idris dọrọ aka na ntị maka ịrị elu nke ọrịa Lassa fever n'oge mkparịta ụka ya na ndị mgbasa ozi na Abuja. O kwuru n'agbanyeghị na-enwela mbelatatụ aka n'ụfọdụ ọrịa bụ ndị na-efe efe mana o mere ka amata na oge Lassa fever na ha erula nso bụ nke na-emekarị n'ọkwa afọ. Gọvanọ steeti Edo na onye ndu otu PDP na steeti ahụ bụ Godwin Obaseki ekwuola na enwere ike otu pati PDP agaghị abịanye aka na nkwekọrịta nke udo n'ihi na ụlọ ọrụ na-ahụ maka nke ahụ nakwa ndị uwe ojii bụ ndị ọ dị n'aka ịhụ na nke ahụ bịara na mmezu site na akparamagwa ha na-egosipụta na-egosi ugbu a na ha na-adọnyere ndị otu pati APC ukwu ma na-eboso ndị otu pati PDP agha. Obaseki onye kwuru nke a mgbe ọ nabatara onye isi oche nke otu kọmitii na-ahụ maka nkwekọrịta udo nke bụ MPC na mkpirisi asụ bekee na onye bụbụrụ onye isi steeti General Abdulsalam Abubakar bụ onye mere njem nleta gaa ụlọ gọọmenti nke dị n'obodo Benin isi obodo steeti Edo n'ihi nkwado nke ịbanye aka nkwekọrịta udo maka ntụliaka elu nke na-abịa n'ihu na steeti ahụ. Mgbe ya na Abubakar nọ na-enwe mkparịta ụka, gọvanọ zipụtara nchegbu ya na ndị ọrụ uwe ojii site na nkwanyere nke otu pati APC anwụchiela opekata mpe ndị otu pati PDP mmadụ 10 bụ ndị aka ji oke ahụtara dịka ndị ukwu siri ike n'ala megide otu pati ndị ọzọ na-agba ha ụkwụ.
onye IG ndị ọrụ uwe ojii Kayode Egbechukwu na-ekwu na ọnụọgụgụ ndị uwe ojii 35,000 ka na-ebugala na steeti Edo ugbu a maka ntụliaka elu ọkwa gọvanọ bụ nke a ga-eme n'abalị 21 nke ọnwa Septemba. O kwuru nke a n'ọgbakọ nke ụlọ ọrụ na-ahụ maka ntụliaka elu bụ ụlọ ọrụ INEC haziri na Benin maka nkwado ntụliaka elu ọkwa gọvanọ. Egbechukwu bụ onye gakwara n'iru kwuo na ndị ọrụ 8,000 sikwa n'ụlọ ọrụ nchekwa ndị ọzọ ka na-ezigala n'ebe ahụ ugbu a. Ọ dọrọ aka na ntị na ọ dịghị ụlọ ọrụ nchekwa nke mmadụ nwe maọbụ nke steeti nwe ga-aga rụọ ọrụ n'oge a ga-eme ntụliaka elu ahụ maọbụ n'oge emecharala ya. Nhọpụta gọvanọ steeti Edo ga-abụ nke ga-ebiri ọkụ n'abalị 21 nke ọnwa Septemba. Osote onye isi ala Kashim Shettima na-echetara ụmụafọ Naịjirịa nrụsi ọrụ ike onye isi ala Tinubu na njikọ aka ọnụ ya na steeti 36 bụ ndị enwere n'ala anyị Naịjirịa ịhụ na edoziri ihe ịma aka n'ihu nke ide mmiri nakwa ọdachi ndị ọzọ okike kpatara n'ala anyị Naịjirịa. Nke a ka o kwuru bụ ihe mere na onye isi ala jiri kwado ijeri naira 3 maka steeti niile ịhụ na a ga-ebibi ọdachi okike dịka ide mmiri bụ ihe ịma aka n'ihu bụkwa nke a na-agabiga ugbu a nakwa ọtụtụ ihe ndị ọzọ, ma kwuo na ọ bụ iji mee ka ọchịchị ndị nọ n'okpuru ọchịchị ya nwee nghọta nke zuru oke. Senetọ Shettima kwuru nke a mgbe ọ natara onye isi ụlọ omeiwu ukwu Honorable Tajuddin Abbas bụ onye gara leta ya n'ụlọ ezumike onye isi ala maka oke ide mmiri rikpusiri okporo ụzọ, ụlọ nakwa ụlọ ahịa ndị dị na Maiduguri, isi obodo steeti Borno, ka mgbidi mmiri dara na steeti ahụ. Gọvanọ steeti Borno bụ Babagana Zulum ekwuola na ọnụọgụ mmadụ 1 nde ka ide mmiri akpara mkpamkpa na steeti ahụ mekọtara n'ebe ọ dị ukwuu. Onye gọvanọ ahụ kpughere nke a nye ndị nta akụkọ mgbe ọ na-ekesa nri nakwa ego maka inyere ndị a ide mmiri chụpụrụ n'ụlọ ha bụ ndị nọ n'ogige Bukasi na-ezere isi onwe ha bụkwanụ nke dị na Maiduguri. Na nzaghachi ajụjụ ajụrụ ya gbasara ide mmiri ahụ, gọvanọ ahụ kwuru na ọnọdụ a bụ mgbanwe ihu eluigwe bụ nke kpatara oke mmiri ozuzo a na-enweghị ike ijichi ya aka. O kwuru na ide mmiri ahụ rikpuru mgbidi mmiri Alua bụ nke zọbatara n'obodo nakwa ogo mmiri lara elu na mgbidi mmiri nke dị na mba Cameroon. Ọtụtụ ezinụlọ bụ ndị tọrọ atọ n'ide mmiri nke mere na Maiduguri ka a na-ebupụsi na mpaghara dịtụ mma ọnụnọ site n'aka ndị ọrụ agha nakwa ndị wepụtara onwe ha inyere aka nakwa ndị ọrụ nchekwa ndị ọzọ n'ime njem ka emere gaa mpaghara ndị a na Maiduguri. Onye minista na-ahụ maka ihe na-eme n'ime obodo bụ Olubimi Tunji Ọjọọ bụ onye garịrị na mpaghara ụlọ ọrụ kọstọm bụ ebe ụlọ mkpọrọ ahụ gbapere agbape n'ike dị. N'oge ọ nọ na-eme ngagharị ahụ, ozu ndị mmadụ ka nọ na-ebupụtasị, ndị tọkwara atọ bụkwa ndị anọkwa na-ebupụta site n'aka ndị agha soja nakwa ndị nkịtị wepụtara onwe ha maka inye aka n'ọnọdụ ahụ. Ogige ụlọ mkpọrọ ahụ bụ nke ide mmiri ka jupụtakwara n'ime ya, ebe ngwongwo ndị ọzọ, ụlọ ahịa nakwa ụlọ obibi na ụgbọala ka bụkwa ndị ide mmiri ka rikpuchara na steeti ahụ. Ka ọ dị ugbu a, ndị ọma, anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite. Akụkọ nke bụ isi na akụkọ ndị ọzọ ga-abịara unu, naanị nọsiri anyị ike n'ebe ahụ maka na anyị ga-alaghachite oge na-adịghị anya. Ndị ọma, njem ọnụ ugbu a ka anyị gaa n'akụkọ nke bụ isi.
ụlọikpe ukwu nke gọọmenti etiti n'ọdụ na Abuja akwadola ịna-ebe nyere ndị mere njegharị weta ọchịchị ọjọọ n'isi njedebe bụ ọnụọgụgụ mmadụ 10 bụ ndị eboro ebubo ịnwa ịkwatu ọchịchị onyeisiala Tinubu bụ nke mere n'agbata mbụ nakwa anọ nke ọnwa Ọgọst afọ 2024 bụ nke kwuru na a ga-ana ha n'ebe n'ọnụego nde naira 10 n'isi otu onye n'oge ọ na-achaba ikpe a maka ịna ha n'ebe. Ọkaikpe Emeka Nwite kwuru na ndị mere njegharị iwe a ga-abụ ndị ga-ana ha n'ebe bụ ndị nwere ihe onwunwe na Abuja bụ ndị ga-enyefe akwụkwọ ikike ihe ha nwere n'ụlọikpe ma ṅụọ iyi nyefee n'aka ụlọikpe ahụ. Ụlọikpe a nyekwara ndị a na-azara ọnụ ha iwu ka ha kpọta otu onye ga-ana ha n'ebe nọ n'Abuja bụ onye ga-adị njikere itinye akwụkwọ ikikere ngafe mba ndị ọzọ nakwa foto paspọtụ nke siri na nso nso a nke ga-adị atọ n'aka ụlọikpe a. Ọkaikpe Nwite bụ onye jụrụ n'ịnabata ihe ọjụjụ onye IG ndị ọrụ uwe ojii megide akwụkwọ ikikere mgbapụta ahụ, n'agbanyeghị na ọ gara n'iru nye ndị a na-azara ọnụ ha bụ ndị eboro ebubo ka ha ghara isonye na ihe ọbụla bụ nnọkọ ọhaneze maọbụ ngagharị ọbụla n'oge ikpe a. Ugbu a ka anyị baa n'akụkọ azụmahịa. Nshipụta mmanụ crude bụ nke bịara lakwuo elu site na nshipụta barel 1.307 kwa ụbọchị n'ime ọnwa Julaị wee ruo 1.352 bụ mmanụ barel kwa ụbọchị n'ọnwa Ọgọst. Otu jikọtara ndị na-ebupụ mmanụ na mba ndị ọzọ bụ ndị kwuru nke a n'oge nkụpụta mgbakọ nke ọnwa Septemba gbasara ka esiri zụọ ahịa mmanụ crude n'oge a. Otu OPEC bụ ndị kwuru na mmanụ a na-eshipụta kwa ụbọchị gbagoro na mgbakwunye crude 5,000 dịka ozi a natara na mkparịta ụka ha na gọọmenti Naịjirịa siri mee ka amata ya. Ugbu a ka anyị zọba ụkwụ n'akụkọ egwuregwu. Naịjirịa meriri Egypt n'isọmpi Afrobasket nke FIBA nke ụmụ nwaanyị nọ n'okpuru afọ 18 dịka Naịjirịa ji akara 66 ebe Egypt wetara akara 51 bụ nke hirodo na Pretoria mba South Africa. Mmeri a pụtara na nke a bụ nke mbụ ndị otu egwuregwu nke ụmụ nwaanyị Naịjirịa egwuregwu ụmụ nwaanyị n'okpuru afọ 18 enwetabeghị mmeri nke mbụ ma bụrụ ndị na-esota na mgbe ọbụla emere egwuregwu dị otu ahụ. Mba Mali bụ otu kachasị nwee mmeri nwere aha 8 ebe Egypt, Senegal nakwa Congo nwere aha 2. Egwuregwu nke Afrobasket nke FIBA bụ nke bụ mgbakwasị ụkwụ itozu oke maka ịmabute iko mba ụwa nke FIBA ụmụ nwaanyị nọ n'okpuru afọ 19. Ndị ọma m site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ n'oge akụkọ ụwa nke taa, ma tupu ma na-esepụ okwu n'ọgbọ ka anyị nye gị isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Otu jikọtara ndị lara ezumike nka na-achọ ka enyocha nkwekọrịta nke ịhapụ ihe n'etiti ha na gọọmenti steeti Abịa n'ihi ụgwọ nrụcha ọrụ nakwa ụgwọ ezumike nka na ọrụ bụ nke ejikọsịrị ha. Ọchịchị etiti akwadola ijeri naira 3 maka steeti ọbụla iji lụso ọdachi ndị nke okike kpatara na steeti dị iche iche. Ụlọikpe anaala ndị njegharị mmadụ 10 eboro ebubo ịmaja ọchịchị onyeisiala Tinubu n'ebe n'ọnụego dị nde naira 11. Ndị ọma m site n'ebe ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ n'ebe m ekotere akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa bịara ụnụ na-asị ụnụ agbalịala nnọọ n'ebe ọ dị ukwuu maka ị n'ebe ahụ kirie ma gee ntị n'ebe m ekọtara akụkọ ụwa nke taa. Onye wetara ụnụ akọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma na-asị na onye ahụrụ taa na-aga ahụkwa ya echi. Nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ya gaziere ụnụ.